After wedding now. Also game peregi. Yeah, but me better that me get experience a little difficult. I must. During that difficult time, man that no phase here. Ahụrụ m gị n'ike nke Chineke na ego ga-asụ gị n'ahụ gị etu ala na ụmụ dọrọ n'ụkwụ ebe ị ga-ahụ ebe ị ga-ebi onweghị okwu ọzọ m nwere ekwu na-awụghị ike na uru because I nwere ihe m gwara before abịaghị m ebe abịa anyị wụ mpụ n'ala so anyị amụghị anyị na mba anyị ala ayo abịa onye ewe onye no it as much as na amụrụ ya na town but a gbara ya ụkwụ n'ala because ma o nwere a lot of things ndị ugbu na-eme ụmụ ewu ọmụgwọ my father na abịaghị agbuo ya that is why Dekati will not play with the woman. The mother. Yes, she's more than a mother. So from that time I am a wedding name organized. Ebura my father based on I'm na aba eme ihe here. Alwai e wela tachara unu. Allo. Yes. You know, so from then I have Roland Ulu. Even mgbe abịa na-etopụta anyị na-alọta so ihu niile nọ here from yes nwere ndị yọrọ ayọ nwere ndị mpụ na otu anyị shiri in as much as anyị na-alọta but ihu niile wụcha ihu anyị mji m nwere mgbe m dị obere na-eto so that is why m na-agwa ndị m na-agwakwa si anọ otu Ekechi si were ga otu Ala si were gị Ala can take you as a stranger because you are a stranger true na ewenye ebe a mehụ gị ekwe na because you know that these people will not take me as they accept me and I accept them in everything. So why I'm saying this is from time I won't mojemba natawa love I won't Jimba, I won't anyanwụ una love or una eme myself protect one before those things so it is not by my I am be about that I am wechi I am ngwike one nature awoya now that it has been tradition, it has been from day one for the blog group. Yes. So that is why when you game Granda, Umunna. Without this song, go say, only an hour away as an away chim name because it has been there. The love has been there. Another thing. Another thing, came with that's not I need because you know. I say good. I hear patient. Ogu, congratulations again. He who finds it, only chotara one chotara is going. So be. More one. Congratulations to you. So. Because God is by my side. Chukwu no nakuku, and na Chukwu no nakuku. Moi recognize it. Him name, I recognize him first of all myself, and in your take it, in your meaning that my mother Tiguchi. No, that is why we are able to calculate. We are able to document any name around. Of course. Otoshimai, Mbojimai, and when Kiachefro. And on that 20th, Chuku Solopo, Chuku already. Yeah, guys, name. Anyị ga-ewepụta akwụkwọ anyị dekọrọ anyị n'ụzọ niile
n'ụzọ niile ahụ anyị gbara obodo niile ahụ anyị gara o nwere ihe ndị anyị hụrụ o nwere ndị nke anyị nụrụ na ntị o nwere ndị nke anyị hụrụ n'anya nwee ndị nke anyị nụrụ na ntị ihe niile ahụ anyị tiri ya n'ofu akwụkwọ akwụkwọ onye ọbụla n'ohi a ga-adị proud of ị ga-enwe mmasị ego ya Presido can testify. Presido also got the manuscript. Yes. Also we made Edition. one of the revision, corrections and proofreading. Presido. So I got me I go to no black. I am proud of you, sir. I'm proud of you, Chief. Okay, with I say up as it no black mkwanga. Gage. Because akwụkwọ irrespective of what she galara. Akwụkwọ one of the most priceless piece of evidence. The nation that reads don't lie. Yes. Piece of wisdom. Thank you. So, onye were akwụkwọ nye mmadụ as a gift. Onye na-ezigbo ihe. Because you will not struggle. You will not struggle to tell kedu ebe a na-ahụ ndị Igbo. Because before anyị ebido unify Igbos na njem ahụ, ana m achọ ụfọdụ ndị uwekwado ndị side a na-efeli na ekwu Igbo na Anambra, Abia, Enugu, Ebonyi. But through akwụkwọ ahụ, through njem ahụ anyị gara tinye n'akwụkwọ, anyị akọwala ebe a na-ahụ ndị Igbo. Mana the Igbo territory. Onye ọbụla chọrọ ide a comprehensive map na ma such map dịkwa ọ na-eme exist. So anyị agagbazuele mana na true na ebe ahụ ezerela the original map of ala Igbo na ebe ahụ ka ọ dị. Na ebe ahụ ka a na-ahụ ndị Igbo maka na ha na-asụ ya. Ha na-azụ eke ori afọ na so anyị ga-elekwa ebe ebe anyị ga-ahụ ndị Igbo a na-asụ Igbo ebe ọ ndị Igbo. So with akwụkwọ ahụ anyị ga-agụli census about ndị Igbo. For the first time I go Igbo census. Amara kedu ihe Igbos are estimated. Anyị achọ okwu ahụ. Anyị chọrọ an accurate figure. Of course. So I want to abịa na asị ka anyị document ya the whole Igbo mara ala Igbo. I believe the government of that day, the person get pioneer in such an idea will come to us by the grace of God. We seek us because we have evidence of work. Evidence that Naiga are. So if only Igbo na celebrate Landa Brothers, na celebrate Mongopa, only Igbo na celebrate Sequoia no say such an only Igbo will celebrate the Njem Unify Igbo Suna Oga and Macho one name led by your own brother Chukwemeka Ndokako. That's the name. Akwela nwa afọ amụrụ n'ala Ibi na Roma na Roma drọnụ na ala Mechi na family Mechi. Akwela a ga-aga ego anyị na okwu ndị ahụ. A ga-aga ego anyị, a ga-akpọ anyị sị ngwa akwụkwọ ka ejiri ya mee one or two things ga-ezu ala Igbo ọnụ in terms of academics. So ụmụnne m na eji egwuru m na onye ọbụla dị unique. Every person nọ here asavụọla my interest. Ma asavụkwa the interest of onye ọbụla nọkwa ya in any way, no matter how little. So nye m na-ekwu ose na awụ m ga-ewu m akwụkwọ a gbasara gị otochi gbasara m. So take it as one of yours, celebrate it and recommend it. You're welcome. Be proud. We are proud. We might not be conferred as professors. No, I hear but I be so I am proud of myself first of all, and also proud of the people. And I am proud of my people who need them that encouragement. Even in my careless time. Yes. Even in my lowest time. Because I only because I don't even have the what is my defense? Nothing. Because you all are in love with God.
Onye ọbụla hụrụ Chukwu n'anya ga-ahụ mmadụ n'anya. You protected me and you gave me love that supersedes every other thing. Yes, sir. So I thank you all. Thank you. Thank you very much. I get one here. Yeah, man. The cameraman is still okay.